Igbo ndị ọma Chineke nna kere chọọ mma ekenekwa mmanụ n'ụbọchị nke taata. Biko na ị na-afụ video anyị for the very first time na subscribe na our channel, biko kabarụ subscribe na channel a bụ ebe anyị kwekọrịta ṅụọ iyi kwekọrịta bụ na ya na-ewetelu n'ihe ọbụla na-etrend na around the world. Biko tupu ị gaa afa, tupu i wee gị maka na ọ dị gị ka na-ekwu okwu too much, biko dodo iwe n'iwe subscribe chaka nsikwa na-ekwepụ m n'onye ala na ochie anyị subscribe cheka aba tile anyị comment I need them comment unu na this video. I need them comment unu n'ime ya. I need them comment unu n'ime ya. And second, ihe ọzọ nchọrọ ikwu, biko ịbụrụ ndị fada Catholic na ndị Anglican, time elugo uru ya bịa differentiate like anyị mara ndị anyị na-aya. Anyị mara na fada ndị Catholic ka anyị na-aya ka fada ndị Anglican. Biko kedu ihe anyị ji okwu webata n'ụbọchị nke taata? Anyị ji afa okwu nwanne anyị nwoke afọ ya bụ Ndubuisi Okeke Innocent nke bụ ezi n'obodo Igbo. Gịnị ka o mee? Unu na-afụ foto nkata na-abịa, unu ebido fụwa foto na screen. Kedu ihe na-eme? The guy post foto na enyi nwaanyị anụgo. Yes, o foto foto na ya na enyi nwaanyị anụgo. Nke abụọ kwa ọnụnụ nke bụ na ha emekwala oyi, ha mere oyi ya ka esi ayi oyi nwoke na nwaanyị. Na ọbụrụ dị na dịtị na emere oyi ahụ na-ewute m na ha na-esekwu ma pre-wedding photo, ha na-esekwu ma Christmas photo post mago Christmas photo ndị apụta ndị nwoke na nwunye ya na-aga ese, ha na-esechi ati imebe okwu na wee ka njọ dat na enyi ya nwaanyị abịa ịnụ nke nwoke. Amarụ m ha na-abụ nke bụ nwaanyị n'ime ha na-abụ mana ọ bụ na o si na dị enyi ya nwaanyị nke onye ọcha. Enyi ya nwaanyị ọ bụ na onye nwa bụ nwaanyị mụ nwa amarọ, ọ bụ na nke nwoke bụ nwaanyị mụ nwa amarọ. Enyi ya nwaanyị nke onye ọcha nke nwoke nke onye ọcha ha na-abụdị akpọ n'ike bụkwa gịnị? Ọ bụ chorister na chọọchị ha. Yes, you heard me right. Asị gị na ọ bụ chorister na chọọchị ha. Because ka anyị na-ekwu ya fụ ihe alụ kpọọ alụ iji na maka niile gị kpọba ihe ọjọọ ihe ọma. Ndị ọcha na-eme ya quite alright. Ndị ọcha na-eme ka obodo ha dị mma, ha na-eme ka ihe dị, mana alụ bụ alụ. Inekwa anyị na screen ya na-afụ so many things about the man. Ihe na watch so many things. Imebi obi na wee gbawa m. O post the thing na Instagram. Congratulations n'ala ibi enu, congratulations n'ala ibi enu na-agba n'aka na-asị kedu ihe a ya akpọ na ihe nke a? Biko ihe akwụgwa mmebi na nwoke jide nwoke ibie na-akpọ nwoke ibie ntụdo nọ na ya gbaa akwụkwọ. Bụrụ dị na ha mere ya na nzuzo ọ na ha na-eme ya na nzuzo, because he's made it clear na his Instagram account. Mgbe mmadụ comment say congratulations na the thing ya trend kwa na Facebook, ọ sị na onwere dị ihe gbasara ya na ndị Facebook no send you to anybody that they are doing worse than him in the secret. So because somebody else is doing worse than you in the secret and go apụtazi ka ime nke gị na openly, what then are we trying to portray to the world? Imawa nje wete video na because na onye abụ onye Igbo anyị, and my highest insult in the all of this thing and my highest iwe bụ okpuru eda ha je kpulu n'isi. Okpu ekike Igbo, okpu mmemme eji wee mara Igbo ka ha ji wee kpulu n'isi. Ihe njiwe na-asị gị nọ nke nwa nke onye ọcha ha bụ nwaanyị because na nke nwoke bịa n'ụlọ ya anụ, so nke nwoke wedded him in Igbo full native traditional way based on nwaanyị o ji eje nụta nọkwa na alụlụ ala. Biko Chineke na-akpọkwa ahụ n'ọkụ akwụ ya o, because na mgbe m bido forward isi na-asị ọ bụ AI ka ọ bụ maka na mgbe fụzia somebody tagịrị the man na Facebook, mgbe bazie wee na-afụ ihe from there nwefọ Instagram account ya, mgbe ebe banyekwa ọkwa na post na Facebook post na Instagram. The chin wee na-ewute m mgbe na-asị nya alụ na-emezi n'ime ụlọ ụka to the extent that somebody like kpọrọ onwe ya fada ya akwụlụ n'ihu ha in the presence of God wee die nwoke na nwoke pretend ya ka ya sị na na bụ ihe magburu onwe. Ịchọla ime ihe ọjọọ, avoid the house of God. Avoid the house of God. Chineke akpọwu n'ọkụ. Avoid the house of God permanently. And it may be this thing na eke wute m iwe. Ekwensu na-aga afọ ndị nwe gift. Ndị nwe gift if ijeli Chineke knows this guy gwalụ gị egwu
Go to his Instagram account here for things. This guy go alege, this guy compose alege, gwandona agwegu kanya Igbo code. That's okpologi organ, piano, okpologi okpofege. Okpologi okpofege. So Ekwensu decided not to do anything but also to hijack him for himself. So in the hymn now, praying, doing those things to glorify God, Ekwensu is not taking the glory. For ndị na-apụta na-asị na mbụ antichrist na nna anụsa chọọchị ọgụ, biko do you as a Christian, will you condole this kind of act in the church? Ama monestino na-apụta sị mmadụ thou shalt not judge, judge na onye ọbụla, for all have sinned and come short of the glory of God. Ya nọzi na njọ ka amara wee baalụ gị ụba. Nke abụọ kwukwu thou shalt not judge na this thing baalụ ma n'ụka ma na omenala dị ya. Because a man sị ma sọ onye omenala n'ihi ekwete n'ihi ya nọ nwoke ibe nwoke na nwoke abịa na ọdịnala gị na ebe ị na-afịala alụsị gị ịgba ha ndụ o jikọ ha aka ọnụ na di na nwunye ngụ ha na-eme omenala na-eme ọdịnala Igbo ije n'ugo onye Igbo akpọrọ gị sị gị ka unu jeje gbaa agbamnkwụ nwaanyị ilu edi ọbụlụ nwoke ka ọ na-ejeje nụta iya anọnwụ ihe ha n'ebe akpọ ọnya bụ ihe na ọba ajụ ihe ịnụrụ dị ikpubi okwu afa sị na ihe a bụ ezigbote ajụ ihe. Let us leave sentiment aside here. Ka idosakwa okwu anyị na onye ada eje ụka onye a na-eje ụka. This is us now tackling ajụ ihe ihe akpọrọ ajụ ihe ka anyị tackle ya in oneness, in one unity, ka anyị conquer this thing na-akwado creep in n'ime anyị, because na as long as this guy emegi a post here na social media, there are other aspiring Bobrisks like him also wanting to do the same. Emilia ikwu na ibe bịa, because ị na-afụ the pictures, ị na-afụ na ndị ikwu ma ibe ma ndị be nke the girl ma ndị enyi nke the guy ma ndị everybody relative to them bịacha anya bụ ejikọm nwoke na nwoke ibe ha wee na-ajụzi kezi ka ha esi wee mụta nwa. A ka na-ekwu okwu nke Chelsea player nke nwaanyị je nụọ nwaanyị ibie jeje adopt nwa onye nka bịa mee nke ha nọrọ obodo oyibo ọ dị ndị apụtazi na-asị gị na Chukwu anọrọ ya don't ime na nka ime na nke ọzọ, just live your life mee nke ọ na imago, just do the things that pleases you. Ibolo fada that interest bido kwa wese Ibolo fada is time time na ndị Catholic na ndị Anglican bịa differentiate echeji ya akwa. Because in my eye, I'm not no or Catholic church or Anglican, because I go zelo lili dia. I go the Holy Communion. Emily heki se me na Catholic church. So you can no longer differentiate onye bonye. So Ibolo Father, Bolo Christian, will you support this kind of act in the body of Christ? Ibolo ma bolo mpa. Will you support ka nwa gị nwoke ito imoto obido mogo lute time wee bibia hichu na anya mmiri nesi na okpo gị na fon sị gị na ọ chọrọ ịnụkwa nwaanyị ọ sị gị ngwa nka nna akọrọ onye iche na ịchọrọ ịnụ onye ọcha iwelu foto nwoke ibe gị forward ala mama gị ma mpa gị sị ha na ihe chọrọ ime nwanne gị meyo ya adịghị mma. Ka bido kịta wepụwa aka enwe n'ofe tupu ebido gaba aka mmadụ mma nkwụkwa too much mana asịkọsị unu si na ama na-ekwu ka ebe a ka anyị ji wee sị ma eme gịnị ka anyị chịkọta okwu anyị n'ụbọchị nkịta atọ ọnụ. Biko onwe ihe ọbụla inwe iji gị ala nwanne anyị nwoke na enyi ya nwaanyị anụnwa tiri anyị ya na comment section. Ka ọ dịkwanụ.